ihe anyị ga-akpa n'ụbọchị nke taa bụ ihe gbasara nka na ụzụ n'ịghọ ọkwa ọchịchị. Ihe gbasara nka na ụzụ n'ịghọ ọkwa ọchịchị. Ọ bụ anyị na Oriakụ Rose Ezeugwu ga na-akpara bụ asa nwaanyị. Biko kenere anyị ndị Igbo. Onye nchịkọta ndewo, Igbo na-ege m ntị ndewo nụ. Daalụ. Ọ dị mma, ka anyị bidozie n'ime isi sekpụ ntị dịka anyị si kọwaa na isiokwu anyị bụ nka na ụzụ n'ihe gbasara ịghọ ọkwa ọchịchị. Nka na ụzụ na ịghọ ọkwa ọchịchị, ya bụ technology and elections. Ka esi eji ya na ihe mere eji eji ya, iji ya deba ya afa na ihe ndị ọzọ. Biko ada anyị nwanyị, gịnị bụdo iji nka na ụzụ wee ghọọ ọkwa ọchịchị a? Gịnị ka esi eji ya eme ya? Onye nchịkọta ndewo, dịka anyị si mara ihe bụ nka na ụzụ maọbụ teknụzụ dịka esi akpọkwa ya oge ụfọdụ bụ ihe dị iche iche Chineke nyere mmadụ uche ịrụpụta maka iji nyere mmadụ aka n'ọrụ dị iche iche ọ na-arụ. Ịchọkwazi ikwu ya n'ụzọ ọzọ, ọ bụrụ ihe dị iche iche a na-arụpụta site na amamihe Chineke nyere mmadụ ka mmadụ wee nwee ike imeri ihe dị na gburugburu ya na-echere ya aka mgba. Dịka anyị si mara, ọ bụrụ ndị bi dịka ebe mmiri dị, arụba ihe dịka briji n'ọnụ oyibo ka ha nwee ike na-agafe akwa mmiri wee rute n'elu ala. Dịka na ihe gbasara ntuli aka maọbụ nhọpụta ọchịchị, anyị bụ ndị ụlọ ọrụ INEC jikwa teknụzụ dị iche iche arụ ọrụ iji mee ka a hazie ọrụ nhọpụta ọchịchị n'ebe ka mma. Nke mbụ bụ na anyị na-eji igwe teknụzụ edeba aha ndị niile tozuru ịtụ vootu, ya bụ ihe a na-akpọ registration of voters n'ọnụ oyibo. Idebanye afa ha n'akwụkwọ ndị tozuru etozu ịtụ vootu. Anyị na-eji igwe nke a na-akpọ DDC, ọ bụ na nsuro ya n'isi n'oyibo, ọ bụrụ direct data capture machine. Anyị na-eji ya wee na-edekọta afa ihe gbasara onye a, ihe dịka afa ya, oge a mụrụ ya, ebe o si, ọrụ ọ na-arụ na ebe obi, ọ bụ nwoke ka ọ nwaanyị na ihe ndị ọzọ a na-akpọ dịka na grupu nke a na-akpọ biodata n'ọnụ oyibo. Anyị jikwazi ya bụ igwe, o nwere igwe ndị ọzọ a na-etinyecha na ya bụ DDC machine dịka nke nwere ike inyochapụta maọbụ idekọta akara dị na mkpịsị aka mmadụ, akara dị iche iche na mkpịsị aka mmadụ. Maka ọ bụrụ na ị bịa idebanye afa gị kịta, anyị ga-enweta akara dị iche iche dị na mkpịsị aka gị iri. Anyị nwekwara ya bụ igwe teknụzụ anyị ji edete nke ahụ. Anyị nwekwara nke ga-esete gị, osete onyonyo mmadụ, sete ihu mmadụ, ikpokọta ya na nke a na-edekọta maka akara dị na mkpịsị aka mmadụ, akpọ ya biometrics. Ihe ya bụ igwe teknụzụ na-arụrụ anyị bara ụba maka na ọ bịarụ wee benata ihe gbasara mmadụ ije edenye aha ya ugboro ugboro maọbụ ọtụtụ oge, maọbụ ije n'ọnụmara nke idenye, ije n'ebe nke ọzọ idenye, ije n'ebe nke ọzọ idenye. Ya bụ meshin bịara benata ya n'ebe buru ibu. Ọ bụkwarị na o nwekwazịa ka mmadụ si wee jee mee ụdị magomago idenye nka denye nka, oge anyị ga-emekwa ihe anyị jikwa teknụzụ afọ, ego anyị ga-enyochekwu ya nke a na-akpọ automated fingerprint system, iji chọpụta ma o nwere ndị dere aha ha ebe a, dee aha ha ebe a dee. Ọ bụrụzia na ije mee ụdị ha kịta, ya bụ nka na ụzụ enyegoro anyị aka ịchọpụtakwa ma wepụ aha ndị dị etu a na akwụkwọ ndị tozuru ịtụ vootu. Anyị jikwazi igwe teknụzụ afọ
ma bịazịa na ịtụnye aka kpọmkwem anyị jikwazi ya wee na-enyocha ma ndị afọ bịara ime ntụnye aka ndị bịara ịtụ vootu ma ọ bụkwa ndị debere ha nwe akwụkwọ ha ji bịa ma ọ bụ ndị debekwara aha ha n'ebe afọ ha bịara ịtụ vootu ha ya bụ nke anyị a na-akpọ smart card reader na onu bekee ka esi eme nke a bụ na ọ bụrụ na ị bịa n'ebe esiri n'ebe a ka edebanyere afa gị ga-anọ wee tụọ vootu eweta ya bụ smart card reader machine were mpempe anya permanent voters card gị were ya tinye na ya ọ bụrụ ha na ọ bụ nke ezigbo permanent voters card ndị ụlọ ọrụ anyị na-ekenyere o bupụta ihe niile gbasara onye afọ dị n'ime etu a ka ọ dị bupụta ya onye afọ ya ọ bụkwazị nọ n'ebe afọ eziokwu kpamkpam bụ ebe o kwesịrị ịtụ vootu ya bụ meshin ga-enyekwa ntụziaka na onye a bụ ebe a ka o kwesịrị ịtụ vootu o nwezi ike wee o tinyekwezi mkpịsị aka ya ofu ma ọ bụ nke ọbụla o tinyere maka ịma na oge edekọtara ha 10 o tinyezie mkpịsị aka ya kwa o gosikwa n'eziokwu na ọ bụ onye a bụ onye nwe mkpịsị aka ha so ya bụ smart card reader afọ na-enyekwara anyị aka ọfụma ọ na-emekwa ka ndị mmadụ nwee ike tụọ vootu sọsọ n'ebe ha debanyere aha ha ọ ga-emekwa na ijekwezi ịtụ vootu n'ebe ị na-edebanyere afa gị iru ebe a ya bụ smart card machine asị gị na ọ bụrụ ebe a maọbụ na ọ bụrụ gị nwa nwee kaadị maọbụ na ọ bụrụ ebe a ka ị kwesịrị ya bụ igwe na-enyere anyị aka ọfụma na ọ na-enye aka igbochi mpụ na aghụghọ ọfụma anyị na-ejikwazi ihe gbasara nka na ụzụ ma teknụzụ wee na-edekọta ka o kwesị gba na ndọrọndọrọ ntụli aka ya bụ ka esi tụọ vootu okwe gbara ka esi wee mechaa ntụli aka ọ bụrụ n'oyibo election results anyị jikwazi igwe oyibo ma igwe teknụzụ edekọta ya bụ afa na-edekọta ya ọ na-enyekwa aka enwere ike nọrọ ebe anụwa na-edekọtacha ya ebe a nọrọ n'ebe anụwa ziga ya n'ihe dị ka Abuja maọbụ na steeti maọbụ ebe ọbụla a chọrọ ka eziga ya ọ bụrụzi ma a ga-eburu akpa ma ọ bụrụ ihe niile na-aga ama nchezi ruo mgbe unu butere ya na ebe a tupu ị nwere ike nọrọ n'ihe dị ka na igbe etiti ma onye nọ n'Enugu amago ka o kwesị gba na igbe etiti na mbọsị emere ntụli aka ya bụ ozugbo ha na-agụkọ ya ọnụ hazie ya ha pịa ihe a ga-apị akara a niile n'isi ụlọ ọrụ anyị ndị niile nọkwa dịka ndị ọ bụrụ nke anyị tinyere na igwe na-agbasa ozi ebe ọbụla ị nọkwa ị na-afụ ka anya bụ ka o kwesị gba si abata ebe o si ya bụ nke ha kpọrọ ịntanetị transmission ka anyị na-akpọkwa ya mana ịntanetị savisi ịntanetị na-enyere anyị aka ịrụ nke ọkwa n'ụzọ dị etu anụnwa ka anyị si eji ihe igwe nka n'ụzọ dị iche iche arụ ọrụ anyị na-elekwazị anya na oge na-adịghị anya na anyị ga-enwetakwa ezi ikikere nke iwu ga-enye anyị ikikere ime ka ndị be anyị ndị dịka na ha debanyere afa ha na akwụkwọ ntụli aka mana oge na-emezi ya bụ ntụli aka na ha nọrọ ọ ga-abụ dịka ndị jere ozi na mba ofesi maọbụ ndị jere ozi n'ebe dị iche ndị Naịjirịa nọ n'ụzọ ije ndị nọ n'ụzọ ije nke afọ dịkwa ya dịka na gị nwa bụ onye nchịkọta na idere aha gị n'Enugu mana oge a na-emezi ya bụ ntụli aka ọ bụrụ na ijere ihe dịka Cameroon inwe ike nọrọ na Cameroon mere onwe gị ntụli aka gị o nwekwaziri nke ọzọkwa bụ na ka anyị nwee ohere dịka ọ bụrụ na etu a na-edebanye aha na akwụkwọ kịta maka ndị ga-atụ vootu ndị be anyị bi ebi ihe dịka na Amerịka maọbụ na ndị Naịjirịa bi na Amerịka maọbụ bi n'England maọbụ ibi n'akụkụ obodo dị iche iche n'ụwa enwe ike idebanye aha ha mana ha ma nata ebe a maọbụ na a na-eme ntụli aka kpọmkwem ha nwekwa ike tụkwa vootu mana ha nọrọ ebe a
nke a bụkwa ihe ndị INEC na-enegara anya n'oge na-adịghị anya na anyị ga-enwe ike ị na-eme ihe dị etu a site n'ikikere iwu ga-enye anyị. Ya bụ nke ndị bekee diaspora election ọ bụ ya bụ ndị Naịjirịa nọ n'ụzọ ije a ya bụ na n'oge na-adịghị anya na ha ebe ọ bụ na nwa afọ Naịjirịa nọ nwere ike iso wee tụtụ isi obodo. ihe dị ndị be anyị na-ege ntị ama m na nna ha anụ ya ọ bụ anyị na Oriakụ Rose Ezeugwu nke si na ụlọọrụ INEC na-akọwara anyị ụmụ ihe gbara ọfụ dịka nka na ụzụ ma teknụzụ eji emegasị ụmụ ihe dị iche iche. Ọ bụrụ na ijego deba ya afa gị ga-afụ ụmụ igbe edebegasịrị na ebe ebubutere ọ bụrụ izu oge a na-asị bute uri ma ọ bụ uhie ka etee gị n'aka ka a mara na isogo bịa ya aka na ọ bụzi ebubata ya akara niile dị gị na mkpịsị aka ewere igwe ga-ahọkọtara ya were onyonyo gị were ihe gbasara gị ede ya na igbe ọgbara igbo yarị wee mara ihe gbasara gị. Onye nchịkọta o nwekwara ihe ọzọ ndị ụlọọrụ INEC nwere bụ nke igwe ịntanetị na-enyere anyị aka ime. Anyị nwere dịka ọwa ozi anyị na www.inecnigeria.org. ọ bụrụ na ị banye ebe a ị ga-enweta ihe dịka ihe ndị INEC na-eme ihe dị iche iche dịka news ma ọ bụ na ị chọrọ kịta ka ị chọpụta ma ọ bụ n'afa gị ọ dịkwa na akwụkwọ ndị ga-atụ vootu o nwekwara ebe ị ga-eje inwe ike fụkwa ya. anyị na-enwekwaziri ndị ọzọ dịka ihe a na-emecha na soshal midia ma na Twitter na Facebook ma Instagram ozi dị iche iche ka ndị mmadụ nwee ike na-esonye n'ihe ndị INEC na-eme na-esonyekwa na-atụnyekwa aro ha. Ọ dị mma ama m na gịwa na-ege ntị niile ha anụ ya na oge a abụghịzi oge a na-ezozikwa ihe ezo dịka ihe gbara ọfụ ugbu a ndị INEC na ha ejikọrọgo were ihe niile eji kwesị ịlụ ọrụ wee na-alụ ọrụ wee na-emekwa ọ dịkwa mfe. Anyị bịachite azụ oge ahụ enwere ike ịgbapụ ekwentị gị wee soro wee tinye ọnụ n'okwu. Cheta na ihe anyị na-ekwu okwu ya bụ nka na ụzụ na ịhọpụta ọkwa ọchịchị ya bụ teknọlọji na elections ya ka anyị na-ekwu. Ọ bụkwa Mrs. Rose Ezeugwu na-akọwara anyị ihe gbasara ihe ndị a niile ka ọ ghara ịgbagwojiga ya na ije ebe na-ede ya afa asị gị mee nke a gị bịa aka na ebe a ọ bụghịzi gị weta mkpọsa edemede a na-ede ya ọzọ igwe ka eji ede ya ugbu a ka nke a na-afịa arụ mficha oge mmadụ ga-eje bịa ya aka ebe a ọ hapụkwa ebe a jebe ya aka n'ebe ọzọ oge nke ahụ agaala. Ọ dị mma mana tupu anyị na-aga ọkwa aka na-edebe ya afa a ka na-edebanyekwa afa mana anyị mazi na ọ na-emezikwara apụ ọ bụ echi nke anụ na-abịa. Ewe ozi na batara anyị si na ịbịa ka ikwu na ewe ndị nọgoro ebe a kemgbe a na-ajụ idebe ya afa ọ na-afịa ndị mmadụ arụ ka edebe ya afa ya amaghị ebuteziri nke a. Ewe onye kpọrọ n'Enugu a wee si na a nọgoro ebe a kemgbe ụfọdụ anọgoro kemgbe ya. Onye nchịkọta ịma na ihe gbasara ịchịkọta ndị mmadụ bụ ihe fịara nnukwute arụ maka na ọrụ idebanye afọ anụ anyị bidoro ya ihe karịgoro ofu arọ ya na April 2017 ka ebidoro ọrụ ahụ. Eri a gị na onwe gị ga-agbara ndị INEC aka ebe na anyị na-eti weta nke ma oge ahụ njere ndị mmadụ a na-ayọ ndị mmadụ ije ebe ahụ ị nọrọ kpaa nkata kpasịa nkata ọfụma mee. Enwere ka arụchara ọrụ n'otu ụbọchị ọ bụrụ ihe dịka mkpụrụ mmadụ 10 maọbụ 5 bịara ịma gị na onwe gị makwa na anọkọtara si na o nwere mgbe a ga-akwụsị ya fụkwa ka o si wee dị bunikwa ya. O nwekwara ndị chebere ruo taa tupu ha apụtaba ma adịga na-akpọ gị n'ekwentị dịka na ị na-arụ n'ụlọ ọrụ INEC kedu ebe ha ga-eji ị na-ajụ onye a ọ bụ tata ka anyị bidoro ịchọ ihe a na-eme ihe karịgoro ofu arọ ya amara m ka ihe a ga-eme ndị mmadụ. Ụfọdụ agba ọsọ mmiri ọ bụrụ na mmiri amazucha ha agaghị ama na a kwesịrị ibido n'oge ma gị nwa na onwe gị amago na ọ bịazịa na nke dịka igwe mmadụ bịakọta ọnụ n'ofu oge ọrụ afịabazi arụ
ọ bụgodoro ole na ngwaọrụ buru ibu mana ndị bịara karịa ngwaọrụ afịfụkwa na ọrụ ga na-afịa ike ga na-agwụ na igwe na-alụ ọrụ ike ya na-agwụ igwe na-agwụkwara ihe na-alụ ya ọ dị mma ọ bụ anyị na ndị INEC na-akparụ bụ ọ bụ Oriakụ Rose Eze Ugwu ka anyị na ya na-akparụ bụ anyị na-ekwu maka nka na ụzụ n'ihe gbasara ihe ọkwa ọchịchị 09023111009 ya bụ 09023111009 ma 0909771 109 0909771 anyị bịa site azụ anyị na-anazuru oku unu abụ m Chizzy anyị na-abịa nka na ụzụ maọbụ ihe ọbụla gbagwochuru anyị gbasara ka esi edeba ya afa maọbụ ka esi aha ọkwa ọchịchị n'ala anyị onye si n'ụlọ ọrụ wee bịa na-akọwara anyị ya bụ n'ụlọ ọrụ INEC bụ ada nwanyị mara mma nke bụ ya bụ Oriakụ Rose Eze Ugwu si na ụlọ ọrụ INEC ọ nọ ebe a 09023111009 ma 09097711009 bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu onye na-akpọ ọ dị mma anyị were onye nke onye na-akpọ ekele gị gịnị bụ afa gị ebe ka isi akpọ Ụgbọọka na Nkanu East isi na afa gị bụ Chinyere Eze gaa n'iru daalụ Chinyere Eze kedu ajụjụ gị ana m ahụ ihu m na-ekwu ebe daalụ ihe m chọrọ ịgwa unu bụ na pụta kaadị ahụ onweghị anaghị esi n'ime obodo o nwere etu a ka esi eme ihe ahụ m na-ekwu na redio haus ọ na-asọ unu niile ụzọ n'ọnụ enweghị n'oge egwu na ụgbọ ọka ma akaji nwaanyị ma ụmụ nwoke ndị kara ụka onweghị ọha echebe abịbụ ndị okenye na-abụghị ego ha ji wee tinye rie nri ụfọdụ gba botocha Amagunze bụ isi obodo lokal gọọmenti ọnata ọsị na orutuo ya ndị kpenukulu ji eme ụdị ihe ọ bụ ọdụtụ ofe n'ugwu Awụsa shọpụ Igbo ji eke eme onwe ha m na-ajụ onukwu nọ na redio haus a ngwa Chierugo nkwachi kanụ ka asa gị nwanne m si asa aka n'ome a na-asa gị nwanne ngwa jee dị ka asa gị gede nchi o Chinyere Eze anyị anụghị ihe i kwuru mana ọ dịka o nwere ihe ndị be anyị na-aghọtafie maka afa nke a na-edebanye kịta afa a na-edebanye kịta bụ maka ndị gbara 18 n'arọ ọnụnwa ndị ka banyere ya na 18 ma ọ bụ ndị nwere ihe mere na ha edebanyere afa ha oge emere ya izizi na 2011 nwekwa nke emere na 2014 mana amarazi m ihe kpatara ụdị ife okenye mmadụ ịma na ebe 2011 ma 2014 na ọ gafegokwa arọ 18 amarazi m ihe kpatara na ụfọdụ n'ime ha edebe afa ha maka na Naịjirịa ejikwa n'ihe a na-akpọ statistics arụ ọrụ amago mmadụ one ụmụ Naịjirịa dị amago mmadụ one afa ha nọ na ya bụ akwụkwọ eji ama ndị toruru oge ịtụ vootu amago mmadụ one bụ ndị rutegoro ara dịka na mgbe dịka kịta kwesịrị ime nka mana ijezi ebe dị iche iche fụ ndị okenye dị iche iche na-apụtakwazi oge ụfọdụ ijụzie ụfọdụ n'ime ha sị gị na asịrị ha na nke afọ emere oge gara aga na ọ dịrọzi na menjizi ya wee too ihe na ifugo na ihe afọ bụ okwu asị kara aka bụ ihe ha nya Chinyere Eze chọpụtagodu ma ndị bụ na afọ isi na ndị kachara nka ma ọ bụ ndị okenye ma ọ bụ na ha nweburu nke a emere na 2011 na 2014 mana mmadụ abịasị ha na ha ga-ejeje nweta ọzọ maka mma na onwe m fụrụ nke a n'anya m kpọmkwem ọ bụla na mmadụ kọrọ m ịgwazi ha sị gị na o nwere onye siri ha na nke afọ abụrọzia na ọha gbata nke ọfụ ọ dị mma ihe a na-akọwa ebe a bụ na ị kwesịghị idebe ya afa gị ugbo na-abụ ọ bụrụ na ideba ego afa gị na gboo nke ahụ ịka jide ka dị mma ịka nwere ike iji ya bee ya aka ma ọ bụrụ na o mebigo ọsọsọ ndị nke ha mebiri
ma ọ bụ ndị si obodo ọzọ na-ebighịzi n'ebe ha debe ya afa ha nwere ike ibugharị ịbịa ọbụna n'iji maatụ ndị bibu n'ugwu Awụsa ndị bi n'ugwu Awụsa debegokwara afa ha nke ha bụrụzikwa ka ha bịa deba ha ọzọ na ha wetezi akwụkwọ ha afa mee ha ihe na-akpọ mbugharị ma transfa na ha bi ezi n'ugwu Awụsa ha ebizi n'ala Igbo ihe ga-ebe emebụ emepe dịka ihe anyị na-akpata ata teknụzụ enyegoro anyị aka ị na-eme ụdị ihe dị etu a emepe igwe ndị ụlọ ọrụ anyị obupụta ebe afọ na ihe ebe ị nọbụ anyị nwezi ike jikwere igwe afọ wee bugharịkwa gị nwezi ike gaatụ vootu n'ebe ọbụla ị chọziri kịta nke afọ ambrozi ka ijekwejeje denyekwa afa nke ọfụrụ ọzọ o nwere ndị dịka nke ha mebigoro emebi dịka na ada afụzi iru ha n'ebe ahụ ihe a ga-emekwa bụ onye afọ ewetekwa bịa were fọm wee denyekwe na nke ya adịghị etu a jidekwe nke a maka ma nke afọ dịkwa ada afụzikwa iru a itinye ha anya ya na smart card reader anyị obupụtakwa aha onye a mana ọ dịkwa n'iwu na anyị kwesịrị inyekwa onye afọ PVC ọhụrụ nke dị mma ya ka ị na-eche nke ọhụrụ afọ ijidegodo nke ahụ bịa denye aha n'akwụkwọ iji gosi na nke gị afọ na omebigo n'ụdị otu a ihe a ga-emezi bụ INEC ga-abịazịa mepụtakwere gị permanent voters card ọzọ mana ị ga-ejidegodo nke ahụ maka na ịmara ha na n'ọnụ mara ebe ị na-atụ vootu iwere ya gaa ebe a mbọsị elekshọn a ga-etinye ha anya na smart card anyị bupụta ihe niile gbasara gị ebe ahụ ọ dị mma ama m na ị na-anụ ya maka na akọlụ egelu ị na-akpọ ekele m gị nwanne Maazị Okoro gaa n'ihu ebe ka Maazị Okoro si akpọ gaa n'ihu maazị ma gaa na separa PVC anyị nwekwara adụsịa elekshọn anyị eme na 2019 a ga-agụkwa vootu ka ọ bụ emesịa eme ka na-emebi ya na mbụ maka na ife mere n'Ekiti na-atụ anyị ụjọ ebe ndị tụrụ vootu karịrị ndị rejistarụ gee nkwado INEC iji mee ka 2019 narị dị ka nke na daalụ a ga-asa gị ya daalụ Maazị Okoro eche m na ewe oge abịara aka na anaghị agụ ya akwanya ka nsị na amara m oge emerụ nke ahụ mana ihe anyị nwa bụ ndị ụlọ ọrụ INEC na-ekwe nkwa bụ na ịfụgo ma ihe merụ na ya bụ Ekiti o nwekwara nke ndị ụlọ ọrụ anyị pụtara kwuo ho ha na ha nabatarakwa ka ihe afọ si wee gaa ihe gbasara 2019 anyị ma na nke afọ bụ elekshọn buru ibu ndị ọbụla ga-anọrọ na be ha na-eme nke ha nyụọ anyị nwa ka ọ dịziara anyị nwa bụ ndị hụrụ onye bụ ọchịchị onye kwuo uche ya n'anya maka o nwere oke na ọrụ dịrị anyị ịgba mbọ sowe nya bụ usoro ka o si aga fụkwa na anyị nwa sokwa wee chekwaba ihe ọbụla anyị tụrụ fụkwa na ọnyanwa bụ ihe a kpọrọ ndị na-arara ụra ka oke na-ata ihe ha debere mana oke a dịrị n'ihe onye mụọ anya nya ọ bụrụ sọsọ ndị ụlọ ọrụ INEC ka ọ dịrị ichekwaba ihe ọbụla atụtara na elekshọn onye ọbụla nwekwere mmasị ga-esonyekwa saa anya ya fụ na ma oge ebidoro ya bụ ịtụ vootu ruo n'oge ekpokọtachara ya n'ụlọ nnọkọ ihe niile fụkụ ihe niile si gaa ihe niile m mara bụ na ọdụ onye ọbụla n'aka anyị niile nwere ọrụ dịrị anyị maka na ndị a na-ahanye ma ọrụ afọ n'aka ma ọ bịa na oge a na-eme ntụliaka bụkwa oge ụfọdụ ọ bụrụkwa ndị ọrụ INEC kpọmkwem mana ndị anyị yọtara ma ndị anyị hayara ka ha nwee ike bịa rụọrọ anyị ọrụ a ọkwa ụmụ Naịjirịa kwa bụkwa ndị ahụ nya anyị ncha niile nwere ọrụ maka na elekshọn ọ gara ọfụma o nwekwara ndị mmadụ bụ na-arụ ọrụ afọ na-enyekwa aka afụ na ihe gara ọfụma ụta dịala onye ọbụla niile nke dị ka ibe ya bụ na Maazị Okoro na-ata ihe mere na Ekiti ụta ọ bụrụ onye asị iwe mmasị na onye a na ọya ga-achị gị ọfụma enweghị ego ọ na-abụla a ga-enye gị ka ị lee ugwu gị ma ọ bụ lee ntụliaka nke gị isi na onye a masịrị gị ọ bụghị were ihe a ga-afanye gị n'aka oge a bụ ị ga-eji lezie
onye ahụ ị chọrọ ịtụ maọbụ jenara ego bịara onye na-ekwesịghị ịbịara aka ya bụ onye ọbụla kwesịrị ịsa ya mee ihe kwesịrị ya ka udo wee chịa. Onye na-akpọ ekele gị biko gịnị bụ afọ gị ebe ka ị si akpọ? Abụ m Emmanuel Esimawachi na Ụbahụ na-akpọ. Emmanuel gaa n'iru. Biko ihe onye nwoke ugbo ọka jụrụ asabeghị ihe ahụ ọ jụrụ. Ihe ọ jụrụ bụ ka ihe mee naanị asọfa ndị mmadụ anaghị ebute dịka na ugwu ebigo m ugwu Hausa a na-ewetagasị na wọd na-eke mana nke a gbasa onye ọbụla jebe Amagun maka ebe a m nọ kịta bụ Ọwachi isi na Ọwachi ị ga-agafe 3 lokal gọọmenti bifo ijebe Amagun. Ụbọchị a m jere nke m apụtabere m na-achị azụ spend almost 1,700 transport. So ọ ihe ka dị manụ jụrụ ọ bụ ihe gbasara eji na ihe maka ọ jụrụ ihe mere na anaghị ewute ka ọ dị nso n'ebe mmadụ nwere ike inweta ọsịs. Emmanuel ama m na ọ bụ na ka na-eso n'ihe a. Ọ bụ na ọ na-esonye n'ihe na-eme agwa m gị na ebidoro ọrụ a eri April 2017 ọrụ a nwere ndị ọ gbasara dịka ọrụ ndekọta aha nwere ndị ọ gbasara ọ bụrụzi mmadụ niile maka na ọtụtụ mmadụ mana anụkwa m na-ekwu na ibuje ebe a na-ede aka. Ana m abịa ka m kọwara gị ọfụma ka a rụgidere ọrụ o nwere oge o ruru eburu ya gaba na wọd dị iche iche ndị wọd nke abịa nye ha deeti a ga-abịa na nke ha mana Ogbete mana ụlọ ụka mana ụlọ ụka na-achọgharị ndị mmadụ ịghọtago. So ndị ụlọ ọrụ INEC mere ike ha nwere uko ha dịka esi chọọ ka arụ onye bụ ọrụ mana ọ bụzikwa ndị mmadụ maka na o nwere emero nke a ka abịaba na pooling unit bịa mee ya emere ya ọ bụrụ maka na ndị ọbụla na-arụ onwe ka ha si ahazi ọrụ ha emere ya na ihe jikwa na wee bido ọrụ anụnwa eriwanye ịma na oge izizi nọ na-abụ apụta ewepụta ihe dịka ofu ọnwa maọbụ izu ụka ya ịbụọ si na a na-eme ya bụ ndekọta ha mana eme ya ka onye ọbụla nwee ike n'oge ọbụla ị nwere ike jeje debanye aha ga oge ọbụla ndị be anya na-eti mkpu na ya mefuru ego ha etu a onye ọbụla chọrọ ime ihe dị mma mana obere ntaramahụhụ ga-adị ya ebido ya n'oge a na-eme ya onye ọbụla na-eme ya na nge maka na ihe nji ekwu nke a bụ na ọ bụ na ha ụfọdụ jere n'oge ọ gaghị adị otu ọ dị ugbu a otu anyị na ugbu a mana tata ụfọdụ ka na-ajụ m ebe ha nwere ike ijebe ya aka tata ọ bụ echi ka a ga-emechi ya ọ bụrụzie tata ka onye a kwadoro chetazie nọọ taa ka ya ga-ejezi ma anyị nwa bụ ndị na-arụ n'ụlọ ọrụ etu a ka esi akpọkwa anyị nụsi nọ mbọsi one nụsi nọ n'ebe onye na-akpọ ya na-ekwu eri nwanyị ọ dị mma ka anyị were onye nke onye na-akpọ ezigbo mmadụ ekele m gị Chukwuemeka Ogbo esi m na na-arụ na teze na-akpọ nwanne unu epịafụtawo m n'umere aka anyị dị mma bụ biko ana m agwa onye National Electoral INEC n'ebe ahụ na ndị a adịrọ nkwadebe irejista ndị mmadụ bụ nke bụ eziokwu dị na ya maka echeta mgbe e nwere Fedeco na 1979 a na-aga n'ụwa na pooling unit dị iche iche ha na-anọ Fraịde bido na Mọnde ruo Sọnde ndị mmadụ a na-erejista ọ bụ na gọọmenti chọọ ka e mee ihe a biko tinye ndị mmadụ ofere ka ha rejista na federal gọọmenti nwee ego unu agbana anyị na nke a ji mee nke ọzọ emere bikos mụnwa since 2014 erejista m na Lagos ọ gara m sharp mana ka m nọtara ala Igbo a since 2014 n'ugbu a ka m mee transfer ekwero ebe a na-eme weta ya n'ụlọ ọrụ anyị n'Enugu ma ọ bụrụ na isi na-eweta ebe ahụ a na-anatakwa gị ị na-efilikwa fọm o nwere fọm ị ga-eji debanye aha gị wetakwa ya n'Enugu emeri gị ya chere n'ọrụ unu na-arụ ihe m na-agwa gị bụ na ọdịrị izu wetọpụ ndị kara nka ahụ onye ụgbọ ọka na-ekwu isi na na-ara gawa Enugu nwanne imecha weta nke gị enwetago m nke m mana ihe m na-ekwu bụ na INEC dị njikere na ha chọrọ ime ya ụkwụ awụsa na Lagos ya na-aga ọfụma daalụ uche ya dị ya njọ onye na-akpọ ekele gị ya gazie ndị ka email
Biko gwa ya afa gị. Aha m bụ Chukwuka. Chukwuka gaa n'iru. Enweghị m chọrọ ka m mara erejistara m enwere m temporary voters card. Mana ebe na bụ na Abuja. Gala several times na local government na Enugu anọ. Ha sị m that na m ga-agaghachi na Abuja na my voters card na Abuja. So because of this, I traveled back to Abuja. Okay. So I went to Abuja again. They told me that they have sent the voters card. Na ejigala ya n'Enugu. So yeah, Enugu ha na-agwakwa the same thing. Akwụsị na ibi na Abakpa. Yeah. Ị nwere ike ịbịa n'ụlọ ọrụ anyị na Independence Layout echi. Okay. Were onye bụ mpempe akwụkwọ ga-afụ bịa. Ị bịa aga m agwa gị ihe ị ga-eme. Ọ bụrụ na aha gị, ọ bụrụ na anyị jee n'ọwa ozi anyị chọọ aha gị, ọ bụgodoruri na ijiri ya bụ permanent voters card. Anyị gaa n'ọwa ozi anyị chọọ afa gị ebe a. Ọ bụrụ na afa gị dị, ọ ga-ebupụta ihe niile gbasara gị. Anyị sizi ebe afọ anyị edere ya wee mezie bugharịziara gị ya bụ ọnọdụ ka ị nwee ike tụọ vootu ebe ọbụla ị chọrọ ịtụ. Nke afọ abụrụ nsogbu ọbụla. Okay, I got to the extent of even logging to your website. Okay, ị nwetara aha gị na aha gị nọ na regista anyị? Yes, ọ dị ya. Ọkwa ọ dị ya? Kedu ihe na-ekwuzi? Anyị ga-ejiri ya bụ ihe edere maka gị na ọwa ozi anyị afọ jirizie ya bugharịarị gị ọnọdụ nyezie gị TVC ọzọ ya temporary voters card ọzọ. Iwe na-echebirizi oge a ga-eprint ziri gị nke ị ga-enwe ike ịtụ vootu n'Enugu a ebe ọbụla ị chọrọ. Ọ dị ma Chukwuka echi ije n'oge ka iwe ama m na ịma ebe INEC dị na Independent Layout. Yes. Achi Street n'akụkụ ebe ESBS dị. Okay. Agazie. Daalụ. Ọ dị mma. Ana m aga n'ele. Onye na-akpọ? Ekele gị, biko gwa ya afa gị. Udoka kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu biko. Udoka si eme na-akpọ. Gịnị ka ị chọrọ ime? Ọ dị mma. A ga-asa gị ugbu a. Udoka, daalụ. Oge niile anyị bidoro ya bụ CVR, Continuous Voter Registration. Anyị jechere ebe dị iche iche. Anyị jere ma n'Enugu ebe a, anyị jere ma n'ebe ndị kara nka a na-akpọ Old People's Home. Anyị jere n'ebe a na-akpọ Cheshire Home, ebe a bụ ndị ọrụ si nọ. Na o nwere ma nke dị n'Emene, nwee ma nke dị n'ụwa anyị. N'ebe dị iche iche, ndị ọrụ anyị nọ n'Oji jere n'Oji. Ebe ọbụla ndị ọrụ si nọ. O nwere oge anyị na ndị ọrụ si nwedoro ihe dịka ọgbakọ. Ya nwere ndị ọbụla a hapụrụ na ihe gbasara idebanye afa. Anyị ruchara n'ebe ndị ọbụla na anyị na ndị nwere ọsị nwere ezigbote nzukọ. Ndị isi ha na ha ndị onwe mbọsị anyị kpọkọtara ha, anyị na ha akpa ihe niile banyere ha. O nwekwara ọtụtụ ihe ndị INEC na-emekwa ka ndị kpụrụ isi ma ndị enwero mkpịsị aka nwekwa ike na-eme ntụli aka oge a ga na-atụ vootu. Ihe niile bụ ihe ya bụ nka na ụzụ anyị na-ekwu maka ya tata ga-enyere anyị aka. Oge anyị kwuru maka INEC na ndị ọrụsị, anyị kwuru ha na ada egbudi ha oge na onye ọrụsị bịa ha ma ọ bụ onye okenye kara nka na ha na-ebu ụzọ ede ya afa tupu ede ebe ndị ọzọ. Udoka na-ekwu dịka ebe ha nọ, ebe ha nọkọtara ọnụ. Na-aga abịakwa ebe a. Ọ dị mma. Ihe dị na iwu nke na-achị INEC n'etiti anyị bụ na o nwere onye ọbụla bụ onye ọrụsị ma nwaanyị bụ nnukwute afọ ime ma ọ bụ onye kara nnukwute nka na ihe gbasara idebanye afa ma ọ bụ ime ịtụ vootu a na-enye ha ohere. Ha bịa ha na-enye ha ohere ha mee ya. Ọ dị mma ka anyị gwekwara onye ọzọ na-akpọ. Onye na-akpọ? Ekele gị, biko gịnị bụ afa gị ebe ka ị si akpọ?
Ademma. Isi n'afọ gị bụ gịnị? Okay. Ebe ka isi agwọ? Frederick bụ onye ọrụ anyị nagoro ezumike nka. Ọ dị mma, Frederick gaa n'ihu. Ka ị mere? Ọ dị mma nwanne m. Daalụ. Ị da-abịarutezi. Anọkwa m arụ dị onye ọbụla. Frederick wee n'ekwentị aka mụnụkwazịa na ọ nọ n'ọrụ. Daalụ ịnụgo. Daalụ nwanne m nwoke. Daalụ kelere m ndị ezinụlọ gị. Frederick olu ịkpọ ya n'ekwentị ya na na-akparị. Ọ ka nọ n'ọrụ ugbu a. Ọ na-alụ ọrụ ndị INEC. Onye na-akpọ? Johnson, ebe ka isi akpọ? Kedu nke anyị ga-emere gị? Ife na-ekwu ndị INEC a ọ na-ekwu okwu na redio ọ na-atọ achọ m ịgwa practically ọ bụrụkwa na datị ọ bụrụ na ntụ na-asị onye ọbụla PVC ọ bụrụ na INEC take the action n'ife ame na Ekiti steeti obi ga-adị onye ọbụla ụsọ CS ife mee eteki action onwete PVC oru that day polisi na amị nakọrọ mmadụ ihe niile by force as no federal government power ka ife a ga-eme emegodi ife na nke a achọpụtara ife mere anara ihe n'ụbọchị ife by force na Ekiti fọm nke by n'ọdụ adịmagbakwa. Daalụ. Nwere ihe Okwuchana n'ihe niile. O kwuru maka okwu sị ha ya onwe. ọ na-ekwu nwere nke ọbụla bụ eziokwu na ndị amị na ndị polisi nakọrọ ihe ndị mmadụ. Ihe mere n'Ekiti ndị ụlọ ọrụ anyị n'onwe ha kwuru kpọmkwem na ọ dịrọ mma bụ na ndị mmadụ bịara ịtụ vootu. Ihe a na-atinye ya maka na ọ dọgo n'ụlọ ikpe. Ndị mmadụ bịara ịtụ vootu ji aka ha na-ere nke ahụ anọgo n'ụlọ ikpe adịghị nwaanyị ka hapụ nke a ihe ọbụla nọ n'ụlọ ikpe anaghị atinye ya ọnụ. Ọ dị mma. Onye na-akpọ? Ọ nke dị n'ihu ka anyị na-ekwu maka onye na-akpọ? Chief Odunze gaa n'iru, ezigbo mmadụ. Nwanne m nwoke udo dịrị ụlọ. Adịkwara gị. Ihe na-ewute m n'ihe gbasara ihe voters register bụ eri oge a na-ekwu okwu maka mmadụ ije rejista gbata iri ndị mmadụ ama nje ọfọdụ ofu ụbọchị ihe mgbu kwube n'afọ ọ gịnị ka ndị mmadụ na-eme ezi eri oge ejize iji egwara ha mụ na onwe m nkịta bụ ana m anya moto na-eji egwu adịghị enwe ohere mana ewepụta mụ na 2 days dọkpụkwa na line gbapịa I can still wonder ihe people have mgbe niile a ga-emegide ihe until deadline ọfọdụ 1 day etime mkpu ebe na-ewute m ọka ndị ọra n'igbo anya ama nje onwere ihe eze ọgbanye ofu mgbe ụbọchị ka ihe egwu onye ọbụla eji ihe mkpu si expend ya let me tell you if you expend it to the next year ihe na-ebe ka na-ebe ndị Igbo kente na ha dị iche unu biko unu for Christ's sake. Daalụ Chief Odunze, ọ ga-adịrị gị mma. Daalụ. Ofu onye ka anyị ga-ewere wee na-apịachizi ya. Onye na-akpọ? Ekele gị, biko gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Gwa ya afọ gị. Nwafọ gaa n'iru. Wafọ ebe ahụ ị na-adụcha mma ya da-anụcha ihe na-ekwu ewu n'iwe ọ na-afịa ya rin. Bee ya nkenke. Ngwa gee ntị ka a saa gị ahụ. Gee
esi ka saa gị ọ bụ na ihe a bụ ihe butere ihe anyị na-ekwu na ihe gbasara nka na ụzụ enweghị ka ị ga-eji weta adịgboroja bịa pịa ya na igwe ndị INEC ọ bụrụ na ọ bụ nke ha debe na ọ bụ nke ha waji aka ha mee eche m na ọ ga-apụta ọ dị ka ijide ATM gị enweghị ka iji tinye n'igwe na-abụghị igwe alụ ọrụ maka ịnata ego ka ọ nata ya ama mụ aghọtakwa ebe nke azị mana ọ ga-aka gị ma n'ọnụ oriakụ ọga Nwafọ biko amarọ m ebe isi wee nweta ọ sị na na-eme ya n'ugwu Awụsa anyị nọrọ n'ugwu Awụsa mana ihe anyị na-agwa ndị be anyị bụ onye ọbụla jide permanent voters card ya jisie ya ike irekwana ya inyekwana ya mmadụ onye bụ ikike ị nwere jisie ya ike nye nwekwana ego ọbụla mmadụ ga-abịa nye gị ka ọ zụrụ ya bụ permanent voters card gị jide ya mbọsị a na-eme ntuli aka were ya bịa tụọ vootu onye ị chọrọ ya bụkwana na ọ bụ ihe ọbụla ga-eme gị ka ị refuo ya ma ọ bụ were ya mee ihe na-ekwesịrị ị ga-eme ọ dị mma ọ ga-adịrịrị gị ma ezigbo nwaanyị ọ bụ anyị na Mrs. Rose Ezeugwu bụ ihe kparịrị ụbụbọ ọgwa anyị ihe gbasara nka na ụzụ na ihe ị kwesịrị ịma gbasara ide ya afa gị ka ị wee ike soro họrọ ọkwa ọchịchị ma ọ bịa onye ị chọrọ ka ọ chaa ọkwa echi ka ọ na-ebe ọkwa echi ka ọ na-ebe bụ idebanye afa ama emezi ahụ ganye na-emecha 2015 election ya bụ ọ bụrụ na ibebeghị nke gị ịgba mbọ gbasie mbọ ike mara na ohere ọ ga-adịrị gị echi ka ije wee soro ibe gị dee ya afa chọọ ebe dị gị nso ọ bụrụ na ịma ebe dị gị nso jee n'isi ụlọ ọrụ ime ọchịchị obodo ebe isi ụlọ ọrụ ya bụ local gọọmenti ebe isi INEC office ịbanye n'ime ọchịchị obodo local gọọmenti ịjụ ebe ụlọ ọrụ INEC dị n'ime ebe a atụọrụ gị aka ije n'oge debe ya afa gị ka o wee dịrị gị mma maka ndị na-anaghị agba ọsọ mmiri wee ruo oge mmiri ma zuo ha ahụ ịfụgonu ka o si adị mana ọ ga-adịrị ndị Igbo mma udo ka anyị chọrọ ọ ga-adịrị anyị niile ma Chineke gọzie ndị INEC gọzie Naijiria gọzie ndị Igbo niile ka ọ dịrị anyị niile mma abụ m Chizzy Ani ka ọ dịnụ